Remember, this is Adamazi TV. We are still live in Ilewi as we've been here for about 4 days. This is the 4th day now. We are bringing you the live stream of the actual street. As you can see, a lot is happening here. Lots of masquerade, lots of cultural dance, lots of cultural display taking place here. Divani, I take a loan, Nasia Babu, and I cannot lie. Baby, I never tell you, every day, Irigiana for Afiolo, and after 2023. Afiolo of Ibe, Inaya, Ifuka, Ifeni, ever alive. So stay tuned, as we bring you more of the things happening here today. So enjoy, and as you watch, please share the link and also like, comment, and also subscribe to Adamazi TV. Thank you. I
Very well. Yes, I can drink. Your face not even the show. If I drink now, I'll stay at the rocks. Every 2 o'clock now, I'll be up. When it's Lord, if I drink, I will be wrong. Since no child is born without the sacrificial love was carried at the cross. I don't know that. I like him. Pinta juga numar bego yang pasti donya buku nalu Menciko meludi dia na ibo koluni Onya dari bumbu nundi Takaro osi kana kamjiga Amalu siya bingo Amalu no doso Nkudolu kogu Madu geji aka Robinson chukuduma Madu na toto Kibu Wajula segahun Kego yeme Suwaraka orusu Nata Naye budu chigasu Odum ko nango Kama kuna kanu rono Kama pono kuza Kena roiru jamasu Rapuro kumumbi uzo Oga chalu kumbolu nunu Zanamba zankeregu Wawani chalu kuwake aka Makulu ni isiego Otoro mbadamu hivyo Gapuro silwele bunu nayaka Ifadu mwadu goduba Sili amina mpyo mpyo Tutu osili somi je somune kwa nongu jupolu ngudi Nyamalu bia balongu Holiday,
Hey, where you can go now? I beg follow you since. No way, I did it for you. Carry this in. Play too small. My hand is bent. Carry. Hey, don't cover the camera. Set up. Give me my help. Carry. I'll be made. I'm
na que cheta pa no melinda gali rosada noca Kwa haka nebeku oga golebu kadike obodo delu ande jindori ibe findu da jiri keju ogwe jiri ofogwo olunga chasiba kasha kosiba la bungi ndo meko panikwa beji mi jogu sonye meta ya weli sefu Oya ye bulu mo gugu na kemere bonte umu igbo ko wa lolu umu ejogu oya be se ba fofo gugu na gbasi osu debede du ana ne ba mala beji oje yiye Lozare si saya puji Harus balu wagari Mochoro budu oje du nyoji bendu gogolo nato Mala ku kwatu nyonu Tubo jogu wo hone je katam suno ramu Si chenene kwesu Emosine japa ya bu Michael Nilo nasi para monkey Umaru geji amo pasi damadu de bubu Kewe de bubu Kwadu singu Yoruba bide do walile Oya tizite Bolije kwedu virubi Asote yoko maruko Bolije na nokija Owe tuje makan besiri nasu Chasiri luanya ife Manu bubu Ask them if you video them, tell them, ask them. Ask them to come here, I might video them. Yeah, I'm playing. So don't ask them. Please, handle this like you. Remember that. Please, I want you to handle this. Don't waste back here. Don't waste back here. They are not doing it when they start. Microphone on the down, please. Hello. Entertainment kita. Bega fana kose. Mwasika remind everybody that nanduku mumundiga boga seba tata na fana. Competition nunke emele kadikwa. Makane wete be the winner finally. Ebunina abo ni enwelo ofugo nke adofa gejiwe na ofugo nke nnukwu mmanwụ ka na-eme na taa n'obi ikolo mmụọ onye ga-abụ ebuni ahụ wee na ewe na-asị biko si mewe nke ọbụla na-emesi na-eme entertainment egwu mmanwụ gaba ka anyị ga-ezie n'ikolo na ọfọ nwere ihe nọ n'ọkọkọta were need microphone.
Ogoro, the name of that masquerade. This is the arrival of Ogoro masquerade.
In case you're missing out the cultural display, you can go over to YouTube. Adibo Adamazi TV. Then Adamazi. One video call. Keep moving now. Oh yes, that's the culture. Where is a Newi? I know a Newi Anedo. Now when I remember after all to start, the media can okay, the master TV, okay, alright. I have one the Moranata. Of culture, about that display about. If you get it, my people got it, but my culture, bye. That's happening there. I'm not challenge Kadepa. The challenge is still on. The challenge is still on. You can't very important.
Ladies and gentlemen, I will follow Nuku Manya. Because of responsible man, I never start for money speakers. Manya, Manya, Apolaka, Nawelo, directly with only crabs, roots. On our side for only kind of system, only the jar, after have money speakers. Organa, in case you need on promo, or Dalaro, all the casinos go to a nigga one freezer. And the one will cost 300. So they'll be moving around money because one of the sponsors of this event. I didn't make that. I went as a panoply. I got it out of the weekend. I'll have more wedding on Papa senior got that. You got that one. I can quasi opportunity.
so the two I say no no. What can I be going to have at that? It is a room on them. I go to the two. I don't know. What's that? Yeah, I'm going to What's that? I'm not going to go. There's another 9 years. I don't think we're going to go. I'm going to get right now.
Nnukwu mmanwụ dị ebube. Nnukwu mmanwụ Igbo niile dị jiri ebube. Mmanwụ jere erute Igbo. A sị gị nnọọ, obi koro mmụọ. Asa dị ọfa nnọọ rinne.
Ndị na-ata n'oji chọọchị ha na-abụ mmiri ewe. Ndị na ndị nwere ọkpụrụ mmadụ nwere dọta na
Itoroka hakoreka. Adiro ferentanta. Tegulago ranka. Ranka kirkini. Agijiyofo. Uwene agiji Bible. Ajose agiji Bible. Bo okota jaza. Okota jaza. Okota jaza. Hagudumo. Hago tabanda atefadu.
I give you my phone. Because organized media, I don't know. Organized media. I thought I may have a family competition in China. I got the number of owners of Challenge Zulu. The last person below Obra. Mama Machi, Gago Atafon. So, I was in the talent. Who do you want to interview? Three actors that I saw here. 3 actors. I saw organized media, that's it. Because only the record for those people. On Monday for somewhere, when you come to some work, so any day report for the person. So, you are there,
I should give it to him when talking. Yeah. No, just no problem. Just. Okay. Tata. Ikolo mo ambo ka ke biala. Fane. So when I say kai do kelifi chela kelifi obi do na mna emelta. Are we good? Oya gaba niura. Nke izebo na ihe eji mara m Ogbuefi onye dị mma n'azụ. That is ezigbo afa m enu Dr. Emeka James Asiegbu Jimmy as of Dian Elias Ogbuefi onye dị mma n'azụ. Ọ dị mma edukatata anyị na-eme ife mmemme Afiolu nchịkọta ka na-achịkọta na Nnewi niile. Abịaka na obi ikolo mmụọ ọ na-emekwa nke akpọrọ Afiolu extra nke ụbọchị ikpeazụ ya. Ife niile emele ebe a ka eko bidoro. Well, anya fụ na mbịa occasion mmadụ na-eme. Ịma na onye ahụ ma ihe ọ na-eme, na onye ahụ mere m invite, na onye ahụ na-eze ọdịnala, na-eze mkpu ana. Ọnya mere na nwatakịrị a, ọ nwata ka ọ bụ eziokwu. Kama na ịma na ikwu amala ibe ezie. Ana m afụkwa ka o si eme n'ihe gbasara ome. Nya mere na oziri m ozi weta m invitation, mbịa ọ na ọ dị invitation o wetara. Obi dum aṅụrị maka na ihe nna nna anyị ha hapụ. Ihe nna nna anyị ha na-eme bụ
nwere oge nọ in a year 1988. Well, this omenala na-eme, my grandfather Asiebu was a native doctor. My own father was a native doctor. I myself started Pebe Haposen. Mana in 1988, onwe oge anọkọtara ma ndị ụka ndị ya da amaka ndị si na ha ndị charism ndị si na ha ndị fellowship a na-amaka na-aba n'ụlọ na-ekiri ife niile wu ife ọdịnala ndị nna nna anyị ha debere anyị. Ụfọdụ na-asọpọtụ fa na-ama aka anya bata na be adameji ife o nwere mụọ ya ọkụ ebupụta ọfọ amụọ ya ọkụ a na-emere ọtọf ife dị iche iche. Ọnya ka emechara at the end of the day ife niile ahụ emere ife niile ahụ anyị mebiri ebidokwa na-ewechighakwa ya azụ na-ewechigha ya azụ. Etu a ka nwatakịrị a ebe nke emebiri emebi ewechigha ya ebukwa mmemme ka anyị ụdị ọdịnala ka anyị bịa mara ife anyị na-eme ife ndị wee jee anụgawa bụrụ na tata nne efu a na-eme mmemme so wee na-ekwu na-adọrọfa maka na o nwere oge njere izu ọgụ a na-eme ana m eso gbafa Ikeji gwa ha n'ụbọchị anyị elefa na ọ dara n'ụbọchị dị etu a and ịrụkwa na Ikeji ahụ famili ọbụla ga-eme omenala bupụta ọfọ ndị egbu anụ ndị egbu efi ndị egbu ọkụkọ n'obodo dị iche iche na Ikeji ahụ ma Reverend Fada nke nna anọ ogbuo efi na be nna ya nke ndị nnewe ya dị iche mana ana m ekele Chineke ebe ọnọdụ na emebisiri na ha wochiakwara ya azụ ekwesịrị ọ ga-adịrị nwoke mma dịrị nwaanyị mma. Just take your time. He's already ready. Say sure. And you can go close. I am guys. Go close. You can go close. It's a portrait. Powerful. I became a stranger to my king, and where to live. I was hiding. Flying up and down like a lonely bird, I became a marshal in the wilderness. There is God's meditations on me. I survived in I forgot the world and ignored the crowd. I labeled and never questioned them all. I have reformed the culture without proclamation. Humiliated my enemies with gentle touches. Today, tomorrow no more. If I die today, without no more. I have learned that in some sorrowful times by softening their anger with beautiful songs. Today, tomorrow no more. If I die today.
Nice. I fire it out with the moment of red. I am able my girlfriend, there is your mind. You have a vision to spread on earth. You have a mind of rock and a deal of leather, perishing triumphs of life. Mind of rock can never be moved. That of steel can never be bent. The mind of living acting friend, unable to stand. DJ ability, they are so. Kembo afọ asị azụ anụ ụka nke bụ eziokwu na mmemme a na-eme n'ụbọchị nke taata obi dị m mma ife obi ji eri m mma na abịa m ebe a n'ụbọchị nke taata mụ bụkwazi onye Nnewi mana esi m Otolo eje ebe nọnyere ezigbo nwanne m nwoke na Obi Beva ebe a na-eme ihe a na-eme taata ọ wee bụrụ ihe dị mma obi dị m mma too much na nke bụ eziokwu bụ na obi pụtara na aṅụrị na youth na-apụtaziri ihe a na-eme kịta na nke bụ eziokwu na ọ na-emepụta na ihe a na-eme na youth na-aghọta ya na omenala bụ arụsị ma ọ bụ ihe ọjọọ mana ana m akara na-agwa youth n'ụbọchị nke taata n'ụbọchị taata asị ọrụ Nnewi na-end na ime omenala abụrụ ikpere arụsị omenala dị iche ikpere arụsị na gịnị dị iche so ana m agwa youth anyị ka ha pụtaba ka anyị mere omenala anyị na omenala anyị amaka ana Nnewi amaka omenala anyị dị mma ka anyị jide omenala gbakwa aka ya ọkọ ma na-agakwa ọ ga-abara anyị ncha niile Education is Otolo wee na-eje ewere nnaasị ka ndụse kele ekele na-ekelu Nnewi niile onye ọbụla niile bịara ebe a dịka anyị na-emechi afọ ọrụ nke ahụ 2023 kele ọfọ anyị na-agọ kele ekele na-ekelu ọha niile nọ na tebụl ma ndị njem biri ma bụ n'ụlọ bi n'ọnụ bụ nke bụ na ekpere na-ekpere ihe niile bịara ebe a n'ụbọchị taata ma ndị bụ ndị Nnewi ma ndị mba bịara abịa biri na Nnewi ekpere na-ekpere ya n'ụbọchị taata bụ na ana Nnewi ga-agọzirịrị fa a sị na ọ ga-abara onye ọbụla ebe m ebe onye si ebe na Nnewi a ọ ga-azọpụ ihe dị mma wee si na Nnewi wee zere ya wee nababe nne ya ana m asị na ọ ga-adịrị onye ọbụla na mma ọ ga-adịrị ikwu na mma dịrị ibe na mma n'ugwugwu nkwanyere nwaanyị ji emegere amụta ibe ya ana Nnewi ga-ebles fa wee buli ya wee nababe nna ha onye kọpụta ihe ọma ana Nnewi mere ha so ọ dị ka ọrọ nnọọ nwanne Thank you.
Carro pecuário.
You're standing at the back. Come on. I don't understand this You're not here to work this, you are here to work. You are to plan the not for the not for this. Sunday kulife mmadụ agwụ onye ụkwụ atụ mba egwu nwa eze ọgwụ ebe a na-emeta ibe emebe ụbọchị bụrụkwa onye enyiwa n'ọsa
Ya dịla anyị mma ahụ. Ife a na-eme ka ahụ ife ọma na anaghị adịla anyị mma. Masị olu nnewu ya dịba. Atụbara show!
It is our turn to liberate an evil. This is the time. When on the to go, when you begin to have a fire and the money go
Said that before. Now,